Nne di m gwara m sị m na di m abụrụ nwoke, na m jee n'ezi ka m jee tụta ime, na di m nwere ihe mberede okporo ụzọ mgbe o pere mpe metụtalie n'ihe o ji bụrụ nwoke mee na ọ ghara amụnwu nwa. Mana ụdị ihe dị otu a anụnụrụ m ya n'ọnụ di m. Mana mụ na ya na-aba ebiko 4 years anyị afọrọ nwa. M wee chekete wee jee n'ụzọ wee jee bute afọ ime wee bata mụọ ya ọ bụrụ nwa nwoke. Mụ na di m na-ebikwa ọfụma. O wee lụọ ofu mbọsị mụ na nne di m wee see ezigbote okwu nụnwa ka anyị na-esezi nwaanyị a wee were iwe wee gwa nwa ya nwoke na m ji ebute nwa n'ezi, na nwa afọ m mụọrọ ya bụrụ nke na m ji ebute ya n'ezi. Di m wee iwe wee gbakaa wee sị m pụọrọ ya bie m dolu nwa afọ m mụrụ n'ụzọ ka m pụọ. Ụdị iwe di m na-ewo n'ebe afọ ka m nọzalụ wee na-enekwa anya nwoke enunwa kịta ọmakwa na ọ bụrụ nwoke ka ọ wụ. Kedụzi ụdị iwo bụ ihe a? Ya echekwa na ihe akpa ama ekwu nwoke anụnwasị anya pụọ bie m dulu ofu nwa afọ m mụtalụ bie ka m pụọ. Nọ ife di gwara ya wee sị ya nọọ mama gị gwara m na ị bụrụ nwoke m jee n'ezi ka m jee bute afọ ime ka m mụọlụ gị nwa. Sị makwa ihe nwoke a mee, si nwoke a wee okwutie wee kwụọ onye ọlọ kọrọ ya ihe a wee sị ya na ihe ya ama nte ekewo eshikpodo mama ya asị kụwa ya ihe n'iru ndị ọkwa ewere ike na ndị mmadụ nọ, ndị mmadụ wee jibezie nye. Ị ma na mama ya anụnwa si n'ime ụlọ wee pụta wee sị ya ọchịkatakwa nkịta kpudie na e nwere ike ịgba reason nwaanyị a ji wee mee ihe a. And na ihe na-ewute bụ na ya mụrụzi ma nwaanyị anụnwa kịta o mere ihe a ka o wee chọọ ya na di ka ọ n'eziokwu na di ya bụrụ nwoke. Mana ya na di ebiri 4 years before ya wee jebute nwa a n'ezi. Na nwaanyị na-agwa anyị maka ya kịta anụnwa na ọ dịzi 2 years plus. And na since ahụ na ya fọrọkwa afọ ime lukwe kịta na ya mara ihe ọ na-egosi and na ya mara ihe nne di eme inele n'ihe anụnwa o mere. Ya wee dụla ofu nwa nwoke anụnwa ya mụọrọ ya wee naba be nne ya wee lụọ be nne ya na ọnwa obele okenye ya nọ wee pụọ na siti wee jee wee chọta ụlọ dụla ofu nwa nwoke ya nụnwa wee luo na ebe afọ ya chọtara ụlọ wee bili ebe afọ ka ya nọzi wee fụ ofuke nwa okolobịa. Ọ bụchazi nwa okolobịa mana ọ bụrụ agadi nwoke nke nọ. Nwoke anụnwa wee bịa wee yọọ onye oyi ya na ya na-abụ wee bido wee yiba ha wee yigide. Nwoke a wee lụọ ofu mbọsị wee sị ya biko na ya anụgo nwaanyị na nwunye ya mụtalịa ụmụ ịnọ. N'ime ụmụ ịnọ ahụ nwunye ya mụtalịa na ụmụ nwaanyị na nwoke adịrị ya na ya chọrọ ka ya tụrụ ya ime ka ọ mụọla ya nwa. Ọ bụrụ na ọ dị ime afọ mụọ onye ọbụla nwa nwoke ya eme gị enụbịa, mana ọ bụrụ na ọ mụọ nwa afọ ọ bụrụ nwa nwaanyị ịma na ya ma mme gị mana ya ga-etekigide care of them for the rest of their life. Nọ ihe ka nwoke gwara ya. Ya wee chekịta ihe a ike kwụrụ ọtọ gwa ya mara ihe a ga-eme. Ya wee mechaa wee si oke na nsogbu adọrọ. Ya wee dị ime. Chukwu wee mee ebele ọ bụrụ nwa nwoke. Na ọ fọzịrị ihe dịka 2 months ka a mụọ nwa. Unu amakwa na die na mama ya wee soro wee bịa wee sekpụrụ ana wee na-arịọ ya na ife di ekwuzile bụ na ya mụrụ na ya bụrụ nwoke na ọka ọ nazi ka a jụbaziri mama ya wee sị ya ya jikwa wee nwee ife mberede okporo ụzọ o jikwa wee gbaa nwa nnụnụ nne ejikwa wee fepụ. Ya wee jebe ụlọ ọgwụ na ejeghị ihe karịrị ụlọ ọgwụ ịnọ wee fụ n'eziokwu na ya bụrụ nwoke. Ya biko na ya dọsọrị ya gbaghalị ya ma ya dolu nwa anụnwa ma nke ya ka dị ime ka ọ nata ka ha bie ekwe dịka di na nwunye. Ngwa na-egekwa. Mana nwoke nke anụnwa si obodo oyibo ọ na-anata once a year. Ịghọtago? Ọ na-akwakọ ịnata because na gịnị mee na ọ magolu na oge ya ji amụ nwa elubego. Mana unu makwa na nwoke nke anụnwa ya na ya na-abụọ nwere agreement na o mere ego na ihe anụnwa bụ ihe ha kwuru. Di wee na-arịọ ya biko ka a naghachiete ma mama ya ma ndị befa na-asị na ọ ka mma na ọ gharịkwuru nwoke nke anụnwa mele egie ya na ya na-abọsịla okwu. Mana unu makwa na nwa ya bụ n'afọ bụ nwa nke
nwoke nke si anya biko ọ bụrụ na ọ mụọla ya nwa nwoke na ya ga-anụbazi anya, mana ọ bụrụ na ọ mụọla ya nwa nwaanyị na ịmanya na ya ga-ete ekike arọ tem na ya mara ife ya ga-eme, na ya nọ n'etiti mmiri na ya mara ụzọ ya ga-esi esi, mana ya chọọ ka ya mara ihe ndị mmadụ lụ. Nwanne m, kedu ihe ịlụ? Kedu onye ọdụgụ ka ọnwa agbọghọbịa anụmanụba? Ọnya solu die na nne die nabakwa jee nụbakwa die, ka ọnya chelu nwa okolobịa anụnwa nke si obodo oyibo nke kwelie nkwa na ọ ga-anụ ya, fana abụọ kwere onwe fa na nkwa, mana o nwere akwụkwọ ha saịna. Biko ọ bụrụ na ị ga-esi ozi a, gwa anyị ife ilo na comment section, maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.